nke o chiri na zere onye ọbụla bụ ọyị gị na-eme ife ọbụla bụ ife ọjọọ ọ na-agara ya and ngwa na onwe gị makwa na ihe onye ahụ na-emebi ife ọjọọ na-emegide mmadụ ibe ya na-akwa akwa arịrị na-afụ ya ọfịa ga-arụ gị nwa igwu eziokwu ọ bịa gwa gị mee na ọ na-eme ọ na-agara ya achọrọ nke mana onwe ife ọbụla mmadụ na-eme n'ụwa a enwere ụgwọ ọrụ and mgbe ife ụgwọ ọrịa ga-abịa ọ na-abịa times 10 ugboro ihe ahụ i mere ọnya ka o ji wee dụma mmadụ ị na-eme ife ọma so that ihe ga-abịarụ gị ka ọ bụrụ ife ọma ka ọ ghara ịbụ ife ga-abịarụ ka ọ bụrụ ihe ọjọọ maka mgbe ị na-eme ihe ọjọọ ị na-emegide mmadụ ibe gị ị na-afụ mmadụ ọ na-akwa akwa arịrị ọ na-atọ gị ka imemina ya ị na-akpa nkata ụzọ dị iche iche ịfụkwa na ọyị gaa na ife onye a na-eme adụlọ mma because onye ọbụla rugo 20 years 18 years erugo oge ịma ife ịfụkwa na ife onye a na-eme adụlọ mma iji sọpọtụ ya maka na ọ na-eme na free nke maka ime nke ka ị na free mana amalụtọ na imegide ọsọ ya bụ na ife ahụ ime na ị na-enwe na ife ọma na-abịara gị ị ga-ata afịa mgbe ị ga-ata afịa ị ga-afụ ife a niile ị nweta ga-efu ruo n'isi ruo na njedobe ife na-abụrụ nke gị and ife a na-eme n'oge na-adịghị anya maka na ndị mmadụ amara na ife ọbụla na-eme n'ụwa a nwere ụgwọ ọrụ maka ị nwere ike ị na-eme ife na ọyị gị na-eme ife ọjọọ na-agara ya isi ka ije mee nke gị mgbe unu ga-ata afịa mgbe ahụ ọdụgo too late ọdụgo mbara too late and ifere ga-eme gị ife a ga-emepọ gị n'ihe ụwa ọ ka mma na ibido n'ụtụtụ kịta ka ugbo mewe ife ọma ife bọyị gị na-eme ife ọjọọ gwa ya na ife ọjọọ ọ na-eme adụlọ mgbe eji na sọpọtụ bịa maka na ịsọpọtụ ha mgbe ọ ga-ebido taba afọ a ihe a ga-erute gị ma na ife ọjọọ adụlọ mma afụzira na onye a na-eme ife ọjọọ jee mewe nke gị maka na ife ọjọọ ahụ ọnwa ka ọ ga-esi wee duru gị n'isi ọ ga-erukwa n'ụzọ kwụsị gị and ọ ga-abịa mepụọ gị mee gị ife ọ ga-abụ mme gị rụsị akara a ga-eji efichi inyi uwe aka gị ọtọ mewe ezigbo omume na onye ọbụla na-eme ezigbo omume na ifere anaghị eme ya onye ọbụla na-akwụba aka ọtọ anaghị emegide mmadụ ibe ya ifere adịghị eme onye ahụ ga-arahụ ụra larụ ụlọ ọfụma ma onye ọbụla na-eme ajọ ife na-emegide mmadụ ibe ya ndị agha anaghị arahụ ụra maka mgbe ọbụla ife ha mere onye ahụ ga na-adụ ha n'obi ha ga na-eche maka ya ma na nlọ ma n'ụra ife ọbụla ha ga-eme ife ha mere onye ahụ onye ọbụla ha mejọ ga na-agbata ha n'obi mgbe ọbụla mebe ezigbo omume ka ị na-arahụ ụlọ ọfụma otu ha si arahụ ụlọ ọfụma